Branga Beatriga Mocha, I'm gonna garambo. It's a etching one bingo de cage. Is it? You want, No garangole. It's a dozen. Bilia man rock and Katamana Bosch on the Braga Brudia Babaguda. Bilia man rock and Katamana Bosch on Oyeri. One bingo. I turned that touch from you. I sing I turned that touch. No rock and Katamana Bosch on Bianca. Good afternoon. Sorry, sir. Yeah. Listen. If you cannot make a respect, you're going to toss you. Takushreziga na Badiana. Branga Beatriga Mocha, I'm gonna garambo. It's a etching one bingo de cage. Is it? You want, No garangole. It's a dozen. It's a game. Mchitangole kam no ngara. Bishop, it's a dozen. No garangole. I am not your yard now, it's a dozen. Yade mon ebole. Na yade ungole. Onye highway ajogamge. Yade ungole onye highway. Onye pupana. Obuneje efura for big and work order. Mwa bingo. Branga Beata Kushese. Onye ngoroga. Bishop, come on down. Gain a shout. Zoike. Mwa bingo. Zoike now. Yeah, my friend. Bishop, good evening. Maybe she don't know maybe I got welcome good evening. I know Philippine. Let's in Philippine. I know again. Is she Philippine? Yeah. Philippine. Mekodota. Norotwa. Norokodota. Nago jere. Mbamba na ma ngwo onye nkuzi. Enwe mgbe orire. Mgbe ọ dị ele ọ na-eme nkuzi. Okay. The okere phone na ga la so come on ya wole emere nga ga pụta n'ihu akwa dum. Adị m away. The phone na ga la so. Okay. The way phone ahụ straight okporoko ibranga be gbere maka na akpa nwa bingo. Ibranga be gbere maka na mama na mkpọrọ ka ino. The way phone ahụ laso. Okay, all the knock as stockfish. Pianga be tiri maka na akpa. Kukalata ukwu ahụ nwa bingo. Kalato. Ina kukalata ukwu gị mama na akpa ede onye riri. Ito onye electric hidrola mbụ. Futashani na hoga. Onye weliwe, pe yiri hanga ebere egwam se weliwe. Pe yiri hanga ebere nga be egwam se me weliwe. Ekwa aka gị no ma olu gị no, icho street no. Biscuit bone. Pranga be egwam. We pakali shigi. Kwa ahụ ngwere isi red bịa nga bịa gwa m sị ana Philippine ịnọ Philippine ọkụdị mgbe anyị nọ university room anyị ọhara mesịlata ụkwụ gị ahụ nwa binga mesịlata ụkwụ gị ahụ kwa ahụ ụrọ tụwaịla gị bịa nga abụ emeghere gị m ụkwụ wepụ aka na akpa gị ka aka gaga gị na akpa iji ama aka na akpa n'obodo ahụ Mba. eleghị aka eji agaga na akpa. But often I come to Bunapa before. I'm going to let coins in Akpa. That's why. It's coin. How coins? Get it, what's up? Come on, go back. When you chill like okay, one day get where I can get no low coin out. No, on your reary. But it's him coin. But it's him a coin. Uguazo. But it's him needs a coin. They all the knock off the bottom almost primary school, Jacka school. But it's him coin. It's on your cartotation. A whole stretch mark. Oh, anyway. Apparently, that were a phone. I've been given a gabiation coin.
na achọ traza ga azụrụ yiri we yichiwa ụkwụ gị yichiwa aka gị weta karịsịa akọga akụkọ ịkọpịa hia ma deport ọgụ ịnwa nwa kọpịa hia ma deport ọmụ akpọgara gị Philippines ịbịara nga emeghe ahụ na ihu akụkpọcha gị ahụ na ihu akụkpọ gị yicha kọndọktọ ndị Lagos bere travel abroad ihe omeghe anya lele ihe omeghe anya emeghe nnọọ ka onye egbe eluigwe gbagburule before. Damn you. That's how get the new ahon, each one be. Look at the ahon you. Oh, God, Megan Abreba now half ya. I want to have me. Damn you. And you gave an opportunity, Patana Nigerian guy. Patana Nigerian guy, railway bonds, surrender on bread and a fatter and on our caragama. Look at who no lack of potaga. Oh, anyway. You were quickly Kage on Caname, to a good to go ta. Kage on the dimples. Look at top Bogan Ghana, I top Bogan Ghana. But Emma, I don't know that before, man. You Chilekabago Kubo, but I take a maggot Lotanga. Pranga Bessama, Emma Gane. Get the coin, Agaraga. Get the coin in Magaraga. And Hoka, if we go, you can't, Akuego, Moro, you were a coin, Agaga. Damn you. Gagaraga Pono. The land ditched by him on Ebamno. Praga Bishim coin. Well. And when he with a Jim coin, he coin, a Magram Pompo. That I had to with coin. Sorry, anyway. It end you to name and a bam, me autopsy, get Bianca Pishim coin. Ah, Buari made Then you get back or get one Buaria on a boat Dahino, my bingo Branga no Filipina Buare. They hang me get, lay him again, lay him again, you to Megota. No got down on an amate, but my Kubu could issue in a Mapulata Nigeria. Branga Megano Tabam so. Onye wa pagraph na akuadia. Onye wa that thing look at the ring it. Anyway, mom no na akpom. Anyway. Aya, Zaman Maga na Zaya first before. Mamba. Akot. That woman before came interview Chideka Bagoko. Akot Lotisha akot small auto call akot. Braga de akwam so magapoga. Meganya piam. Buranya touching then chair. They make a search Bianca that there here. Hey, drop that phone. I drop that phone. Bokotola, drop it. Take bush you chankete cook and no for any hearing. When you were bishop. I answer that call. Answer that to your mother. Answer him. No. Answer your mother, question Maggie. Answer her. There. Can't you outside speaker? Hello, mommy. Mommy, good evening. Hello, mommy, good evening. Good evening. Good evening. Keki man. Adi mama. I see Anam na call m gbonu kpọrọ m so o mecha ma akpọchi unu ka ikwuo maka ya. Yes, we got network on. Yes, kam kele ya. Ma. Okay, mommy. Onye na na-ekwu ọ sị ka okene gị. Ma. Mba na-ekwu. Ma. Mommy kwuwe. Mommy kwuo na niile ekwu. Ma. Ade mama, elo ti mekuren. Okay, I dey manna Ngwa ga monte. Ina ni hem na-ekwu mma. Ahụna m nwa gị nwoke a. Ọ na-ejikwa ike enye this boy nsogbu n'obodo ahụ ọ nọ.
this boy anọkwata ha onye ana m agụta agbere gba ọkpụkpụ na ya na ahụ nga la anya mmakwa echi ọchị hia mena gere nkịta moto ebia nga bịa takụshire mezi na agwa emere mmaga explain gị bịa hia ọ dị ka ị na-edewe ahụ na ị nwere ihe ị nwere ị na-edewere ha ahụ na ebia nga bịa takụshi ekwe ga egburi ọnụ gị ha ka panta agadi nwaanyị onye ara mma m nọkwa na kọl enwere iwe mma biko unu ejila ike nye this boy nsogbu nna ma o dochitụ ahụ nna biko elegem m the boy anya hia ike ụwa agwụla m nga ọ nọ Nigeria hia karịa mma this boy just yiri ọ just yie nkịta eku ka asụrụ deme n'ụlọ ọkwịnụ ihe m gwa gị na asị m o yiri nkịta eku come on tell your mother ihe m gwara to enwere iwe bishop obi amafoli agere kama ị ga-agwa ihe yiri gị bịa nga agwa m so obi amafoli Chineke agba gị ọkụ bishop ebudala m ibu na sef mgbe m nọ na village ericha m kandụl buru wichi ibu ugbu a ka m buru ibu buru wichi ibu Lanya from today ịhụrụ nwaanyị atakwala nwaanyị ti ga-edochie ọbara nọgị na ha agwụcha na ihe m na-agwara gị na ya aha gị afa m Ifeanyị onye Ifeanyị Okolafọ ịdị afọ ole adị m 32 Tele Rosanna ịdị 32 ya elube nwaanyị emube nwa mba anụbụole m nwaanyị before m apụọ but ọwa ọkụlọ elubole nwaanyị before gị meze travel ya ọwa ọkụ mbe travel kwụrụ ụgwọ isi ya lụọ ya gị meze travel ọfụma ha return ọla ego isi ha isi the girl ya nnọgị ya ahụ n'ọnụ na lanya kpiri onye gara mkpọrọ nwa nnọgị dati ya n'ọnụ ike na Chineke akpọghị ọkụ ya bịara nga etigere m ya gịnị wo ya ịnọ Filipin bịa nga ebege ya bịa ịnọ Filipin bịa Filipin ndị ọcha ha yọgadị even ụgwọcha ma jiri gị bịa nga ebegere m ya wepụ aka n'ọnụ gị ekpe ọ dị nnọọ ka kirishi enwere iwe gị nwee ewekwala iwe nke gị gị na nwaanyị ahụ hụrụ mụkọrọ nwa yes anyị mụrụ nwa anyị mụrụ ofu nwa gịnị ka ị mụrụ nwa nwoke ị na-elekọtakwa nwa nwoke gị anya ọfụma iwe onye ebe I'm Imo State ebe n'Imo ide atọ north ebe na ide atọ north arọ ndị zog ebe na arọ ndị zog ndị aka eme ebe na ndị aka eme Nkwachi iji aṅụ goof aṅụtụbeghị m ya before ị gbaala ara mbụ mba gbabeghị m ara enwere onye ara na family nne gị mba sadị nna gị ha nwere onye ara nọ nga no ọ nwụọla o teela gbata unu jenaretịrị ndị onye ara aja amụme onye ahụ beta ọngwụgo bọta pụrụ gị nwere ara dị ya na ụsa ama m akọrọ m ya akọrọ o ihe m jụrụ gị onye akọrọ ọgọkwa pụrụ nna gị yes ebe ịgwa m sọ onye ara gbara na pụrụ nna gị ọwa oyo memba family member bịara ga ebe ịgwa m bikọsa ịhụ ya eziokwu ịbịa nga agwa m sọ akọrọ gị akọrọ family of nga ndị ara dị nna gị ọ dị ndụ mba m na m ngwo na m donna
Gịnị gburu nna gị? Ọ katago nka nwụọ. Ọ nwere ọnwụ chi, ọ kara nwụọ. Donna. Ọnwụ chi, ọnwụ ancestors na family. Ụmụnne gị dị ole? Anyị dị nwoke bụ nwaanyị nọ. Afọ ole ka ị nọ n'obodo a? Ọ na Nigeria ka ebe a? Na afọ obodo ahụ ị nọ ga-ese na Nigeria dị ka ebe a? Okay, 2 years now. Gịnị ka ị na-arụ? I'm a businessman. Ndị ebuna ngwa afịa. Ele ụdị ngwa ahịa ị na-eme import? Accessories, laptop accessories and phone accessories. Nwaanyị na-achọ ka gịrị ya lụọ gị si Nigeria ka ọ ga-esi obodo oyibo? Ọ ga-esi Nigeria. Ị na-agba ncha? Ị na-agba ncha? Mba, ana m agba ncha sa. Gị na nwaanyị emele WhatsApp kamera down mbụ? Well. Elekpe ị na-eji eme ịdị agbagha kamera gị na-emewe ya ya gbara ọtọ gị gbara ọtọ ka ọwụ dana gị ga-agba ọtọ. Ọ dipendịrị ọcha ịgba ọtọ ya gbara ọchekwanụ. Anyị emere na normal call. Ele nke wụ normal call, ele techebe ke normal call. Ekwu ya na-ekwu n'okwu dị ụmụ agha na. Gị na-akpa onwe gị aka. Mba, na m akpa onwe m aka. Ọkwa esi kamera down. Kamera down ọwụ gị kpọ mmadụ. Unu agbara ọtọ gị gwara aka emesaghị onwe ọ bụ ihe unu kpọrọ ya. Ama m na ị na-ekwu. Eche m na isi kamera down. Elekwala ihe bụ kamera down gị nwachi. Eche m na ya nwe egbe ka kamera mụ agbekwa kamera ya na-akpa romantic okwu ụmụagha. Romantic i werela ọtọ gị ihe m jụrụ gị i werela ọtọ gị ọtọ amụ gị sendịara nwaanyị mbụ? Mba, emepeghị m ya. Ọ ihe m jụrụ gị nwa bingo. Mba, ịmụ isoro oyibo ọ ememe ji ghọta. Wepụ aka n'ọnụ gị. Gịnị mere gị ihe? Gịnị mere ya this guy ekopụ gị? Onwe na-eme bishop. Then wepụ aka n'ọnụ gị. Achọ m that touch n'ọnụ gị here. Okay. Ị dị anyụ ahụ? Ya, ọfụma. Gị na nwaanyị nọ ị dị anyụ ahụ? Yes. Ị tara nwaanyị n'okpuru steepụ mbụ? N'Ọnịcha. Ị nọ n'okpuru steepụ taa nwaanyị? Elee ihe dị gị mere gị ji nọrọ n'okpuru steepụ ataghị ya? O bi na nke ọnkụ ya, mụ abikwa na nke antị m. Anyị enweghị ụlọ. Jee kpọọ gị rata ya rapụ ya n'okpuru steepụ eri ya ọnụ. Onye nwaratara m. Elee ihe imiri banye ọya nwaratara gị? Onye nwaratara m n'okpuru steepụ. Elee otu o si nata gị Chineke agba gị ọkụ? Okay, ọ ga-agbacha mmiri na-apụtazi so gawa instead ịgbago elu ya agawa okpuru steepụ m soro ya. Asị ijiji ewụnụ. Ijiji na-ebe n'ike nshi. Kọta nwa n'okpuru steepụ. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Bishop adịkwa menu o. Ọla na mkpa, ọla n'ọhịa, ọla n'ụlọ, ọla n'ama, ọla na mmiri, ọla na anwụ, ọla n'ikuku. Ị ga-enye elodi mkpu ị na-eti? Bishop ndị eti mkpu. Ọ nke nwaanyị na-eti.
ị na-ajọsụ nyụọ enweghị na-eme nna jos nyụọ kpọkịrịkpọ ọnyụnyụ genotype gị genotype m echekibe m ya ema genotype bịa gịnị yoge gị destin ihe yoge gị akọga gị nga niile bịa ị na ekopụ ihe yoge gị gịnị akọ nga niile emeghe anya ụta ị na-apụ apụ